Ndewonu ndị m hụrụ n'anya. Kedu ka anyị mere? Eji m n'aka na onye ọbụla nọ n'udo. Ọ ka bụ m enyi gị Ebube. Taa, ana m ewetara unu otu ilu Igbo nke na-asị, nwata na-aṅa ntị anaghị efu ụzọ. Gee ntị nke ọma ka ị mụta ihe na ya. Ndị Igbo na-atụ ilu sị, nwata na-aṅa ntị anaghị efu ụzọ. Nke a pụtara na onye na-ege ntị ghọta ihe e kwuru, ọ naghị emehie, ọ naghị efu ụzọ. N'ala Igbo, ndị okenye na ndị toro eto na-akụziri ụmụaka mkpa ọ dị ịṅa ntị. Ịṅa ntị abụghị naanị ịnụ ihe, kama ọ bụ ịghọta ihe e kwuru ma mekwa ya dịka e siri ekwu. Ọtụtụ mgbe, ị ga-aṅa ntị n'ihe e kwuru mana ị dịghị etinye ya n'ọrụ, ọ bụghị ịṅa ntị. A na-esitekwa na omume, akparamagwa na ndụ mmadụ na-ebi amata ma onye ahụ ọ na-aṅa ntị. Nke a mere ka m cheta ihe mere n'obodo Ụmụọka. Ebe a ka otu nwa okoro aha ya bụ Ebuka na ezinụlọ ya bi. Nna Ebuka bụ ezigbo onye ọrụ ubi a maara ama. Ubi ya buru ibu, ọ na-akọpụtakwa ọtụtụ ihe oriri dị iche iche. Mana Ebuka bụ nwata na-anaghị aṅa ntị na ndụmọdụ. Mgbe ọbụla nne ya dụrụ ya ọdụ, ọ na-asị, nne, rapụ ihe ahụ, ama m ihe m na-eme. Mgbe ọbụla nna ya kpọkwara ya ịdụ ya ọdụ, ọ na-asị, papa, abụghịzi m nwatakịrị, etoola m ugbu a, ama m ihe m na-eme, rapụ okwu. Ma nne na nna ya gara n'iru n'inye ya ndụmọdụ n'ime ka ọ mụta ihe. Mana Ebuka adịghị aṅa ntị. Ebuka gara n'iru ime ihe ọ chọrọ ime. Mgbe o ruru ọkọchị n'otu arọ,